alụsị nwere hip-hop ebido ga-egwu ọgbanje bịa n'ụwa na-akụba ga-egwu nwa nwere hip-hop ebido ga-egwu mgbelegba M for mighty, T for thunder kwonye nteje mgbelegba alụsị jiri nkata gụlụ mmiri nwụọ onye ọbala tụle dibịa igiligi ananteje ka isi eje ebile eme mmọnwụ gị ogelega obele chukwu mighty onye na-egwu ego igiligi the great god of thunder mighty mmọnwụ shinne ogelega akwililo nwalia monsu mighty onye na-egwu ego igiligi ọdadọ na ananteje abọgụ god of thunder gị na-ebele mgbelegba jai ụlaga mwe mgbelegba arabụ nde odogwa bụrụ kanem ka m gwu ogwu mgbeligbo oti egwu nụ abagogwe gwa m onye na-ekwu okwu bisakisi onye ụmụuchu nwe egwu nụ mgbelegba nnekwute mmụọ n'ọgba n'ọgbọ ọrụ obodo bịa na-enijele igiligi anya fulugo jaa ya mma na de ya fulugo dada ogelega ngwanu ka mpalo n'igwe egwu ka m jekwulu god of thunder ọdadọ nụ na butunu mgbuligbo okwu ịmalịkwa god of thunder mgbuligba abịa ọzọ ịmalịkwa mighty god of thunder mgbuligbo oti egwu mgbalegba abịagogwe mighty n'igbu omo mighty n'igbu omo mighty onye na-ekwu ego mighty thunder abịa gbalị ma egwu onye nne n'anya na-azụ na mmụ nwaanyị na-aga n'ilo mgbuligbo okwu mighty god of thunder mighty thunder abịa gbalị ma egwu the mighty onye na-ekwu ego na-eje ọgụ gị si eje ọdadọ na buutu mighty thunder onye na-ekwu ego ọsịgozi na abọ ka ntị ya bụ ụzọ ndị mighty bịa gbalị ma egwu agwazi m fụba mmele mmanụ na mụ ka ọbala tule mighty nwa ma omewọta M for mighty, T for thunder kwonye nteje mgbelegba alụsị jiri nkata gụlụ mmiri nwụọ onye ọbala tụle dibịa igiligi ananteje ka isi eje ebile ebe mmọnwụ gị ogelega obele chukwu mighty onye na-egwu ego igiligi the great god of thunder mighty mmọnwụ shinne ogelega akwililo nwalia monsu mighty onye na-egwu ego igiligi ọdadọ na ananteje abọgụ god of thunder gị na-ebele mgbelegba jai ụlaga mwe mgbelegba arabụ nne bụ nne ma mewọta bịa n'ụbadalụ m igbo egwu nne nwanya mmiri uchu nnekwu mmiri na-enye n'omegwu mighty si mụ kelekwuolu ya nnekwu alụsị na-emelu oyiwe the god of thunder nnekwu alụsị na-enye n'oyigo ewo nnekwu akụ mgbọwara ụgwọ nnekwu alụsị na-ekwu okwu na-ekwelu nwa ma omewọta Mr. Izolu ụmụuchu nwe egwu mighty thunder si mụ kelekwuolu ya ndị nyana ya na-adị na mma eyo n'ọkwa mmụọ menwuliwe ndị dị gị ka m na-abọ the Caesar Angola mmọnwụ na nteje nwajugo ka m na-abọ ịmanozi mụ kelekwuolu ya akwụkwọ ego Naịjirịa the great CEO right moment hotel and suit mgbelegba arabụ mgbelegba okwu agwa egwu mmọnwụ ya agazinu mmọnwụ egwu anyị si na mmiri ịmanozi mụ kelekwuolu ya nnekwuta ọgwụ aka ya ike nke ụmụori onye na-ekwu ego ifuli igwe n'elu ọkụ mgbelegba ịkwa ike mmọnwụ ọrọzi onye ekwule m mgbelegba nọsi mụ kelekwuolu ya onye nyana ya na-adị na mma the pillar nwateje onye na-egwu egwu alụsị nwere ipopo n'egwu
pila pila nwata jọga mmadụ nja nwele gba igem ai nwele gbara mụọ mụbe ọrọsọ onye ekwule m nwele gwa m onye na-esi ngọ chakwala gụ n'ụzọ gọga pila nọsi mụ kelekwolo ya Chibụzọ nwatụ kpakpando teja bọgụ nwele gba na-akpọ gị n'egwu anyị na-agwa egwu mana nwale gbara mụọ na-agwa ube mmọnwụ ga m na-ebe obili ga mmụọ ji egwu nne bụ m nne ma mewọda nwale gba ya bụ delu m igbo egwu m nne nwanya mmiri uchu nnekwu mmiri na-enye n'omegwu jai nwa ya gịnị bịa gbala egwu nwa gị anyị nara ijele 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 ijele. The Tones on the Beat. Subscribe to Safety Mode TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.